ụmụnne m ndewokwanụ nke a bụ quick one ọ bụrụ ndị na-ekwu okwu nke dị ọsịsọ ịmara asị na a ga-eji mgbagbu wara ọgụ na anyị apụtago na meseji ya na anyị nọ injury time because ihe niile anyị na-ekwu ka ndị mmadụ hapụ regret onwe ha ka ha blame onwe ha. What we are talking about, the life of Umuiyoo Global, let them never regret about their mistakes. Let them regret about their choice. If you get, makana ihe anyị na-emesi kịta na abịa ime gị ka ị mara ndị bụ ndị enemy of progress of enemy n'ala Igbo. And no nwere ife m na-afụ ozugbo mmadụ tụnyere m ekirichago mie wee sị mba na m ga-abịa ka m kwuo ka ndị mmadụ wee mara na ọ bụrụ na mụ na gị bụ nwanne na mụ na gị bụ nwanne ebere mma support aji na-eme. It's a very shameful to see Onowu Igbo talking nonsense. Even traditional worker ị ga-ama ndị mere ihe ju eburu ebu maka na ihe mụọ ju eburu ihe dị ọgbara iche nwanne adị m aka akụkọ nwanne akụkọ na ebe ndị aka ndị otu anyị na-aga when they reason with the point of what people are talking about. You are Adam Fuka traditional worker kwuru okwu nne na osimo na omenwu ihe amam na egwuregwu traditional worker let us they talk about why are we on social media. Adịm agbawo ụmụazị adịm agbawo ka ndị ka mme ka ndị famous enweghị ji followers eme share is not my business. My business is that little people no here otu unu so epempe no here bru Umuiyoo no wani na follow m. Then mma ha disappoint ndị niile ahụ bụ ndị ghọtara na eziokwu ka anyị ga-eji wee dịkwa ka anyị kwesịrị ịdị na mbụ. Amara m onye Igbo. That is why many of you people are running away to give me number. Onowu Igbo, shame on you. Magwali shame on you traditional market because na kisi ku nke gị mma magwara m eziokwu. Onowu Igbo, shame on you. Onowu Igbo nka kwupụrụ okwu gị otebe da aka ma ọ kpọrọ page a before mkpọ wana afa gị you must be misbehaving. Onowu Igbo, shame on you. Onowu Igbo, shame on you. Unanime ebu shame. Onowu Igbo, ezumu iyo nwụrụ anwụ. Shame on you, Onowu Igbo. Iche no ife nekeje egwu egwu. Iche no ife nekeje egwu egwu. Why all of you become a wizard? One ewute m na Umuiyoo. Now, amamiye Yoruba nwere ike imenwu. Nke akịta mwa na agwa na Yoruba will never be trusted again. Ime ji ogwa gị. Yoruba are very smarter than all of you. Yenga sini kandi Yoruba wee dị ọkpụkpọ aka. Mana Yoruba is smarter than you all. Hausa is smarter than you all. Unu wabu Igbo comedian, Igbo prank is very useless people in the whole world. Yoruba is only neye ha mere nke ikpeazụ a. Nwanne ha nwoke bụ showere na na kpọrọ. Oh Yoruba power. Nwanne ha nwoke so Ndigbo nọ na kpọrọ. Oh ya ka na-egosi power. Where is Nnamdi Kanu Onowu useless man Igbo? Useless Onowu. Where is Nnamdi Kanu? Fool. Unu na-eweta ndị ka nna unu wee ma ihe. Ndị kechiri unu a keche na unu inu 60 years today. Kunu na-ewetara ọnụ. Ọ maka na anyị wada agwa gị sị gị ka anyị bịa kokodo ọnụ. Unu eche na support kedu ihe mere Nigeria ya tafu today? Ndị Igbo are the corruption and wicked people all over the world. Ị na-anụ maka drug pushing ndị Igbo, cocaine ndị Igbo, 419 ndị Igbo. You people unekwesị na-ekwu okwu n'ụwa. Unu dị very wicked. Ejos ngeche Onowu Igbo si, iche na ihe niile ga na-eme, baba gị sere Igbo. Look at what? How old is Onowu Igbo? Onowu emukwa nwa. Ahụ ne ka ido Onowu Igbo. So ihe ndị mmadụ na-ekwu eziokwu bụ eziokwu. So, kedu ihe video ahụ mere about nwa fela? What kedu ihe ọ na-akụziri ụmụ Igbo? Kedu ife ahụ na-akụziri ụmụ Igbo Onowu Igbo? Kedu ihe ọ na-akụziri ụmụ Igbo? Kịta ka m wetara ihe unu ji lee Nnamdi Kanu. Kịta ka m wetara ya.
O wutere mu. Egekata mo Onowu Igbo, Okoye mu sika mba on the air. Ka ngwa ge toro. Mu abu ugwu Okechukwu Obinwanne Ndigbo, so shame on you, Onowu Igbo. And you shall never remain the same. Onowu Igbo, you are gone. Onowu Igbo, igere wogu, so ina kwa di hojo. Do you remember when Peter Okoye said that now, I don't fucking care about Nigeria, I have 2 houses in America. You don't have the record? Do you know the reason Ejwe we were video? Weje na nke Peter Okoye. Weje video te arora na Peter Okoye no mune na bana video na. You do you remember? Onowu Igbo, shame on you. Shame on you. Shame on you, Onowu Igbo. Shame on you. Ihe de give me boom now. Nke tradition worker that just now. Nanya oburi eni ne ka de kuroku. No go. Time I no keta abro, time petrolarism. Time I no keta time onye ni isi ya. Onye obune fro buyer. Because here in make it a big go see na in actually change our generation to become a something. One wute mu na anyi wa ba IPOB teacher na mbu ka nwere onwe anyị. Unu chani na ba IPOB turn or against of ihe kwuru. Onowu Igbo kedi na contribute na Igbo. Kedi na contribute na Igbo. Mana gwara wasị isi o, Chukwu akpụ nri n'ọkụ. Ọ ga-akpọnu na so ọ ga-akpụ nri n'ọkụ. Onowu Igbo agbafugo na ogbojigo obodo ọzọ. Ị na-abịa eweta ijiri one side na ọ na Peter Obi. We one side na ọ na Biafra. Onya ka eji wekwu okwu yesterday. Somebody asị na Biafra na-ebute ọnwụ ike. Onowu Igbo, shame on you. Takwudobi otu a wekwu ihe chọrọ ikwu. Onowu Igbo, shame on you. The love I have for you is already reduced to 40. Inwe hafa. Nehunu na koto. Amabro no ihunu na ezuzugare. Genti. Blame Peter for insulting my father, saying that I'm saying something about my father. He's dragging what I'm saying to my father because listen very carefully. Peter don't know, he's not educated, now illiterate. Peter don't know anything. He knows how to do all those song when the thief from Oyibo people remix. Copywriting. Change somebody's song to his own song. So now when he come outside, nice people can't look at. So he can easily Peter Obi talking like nobody. President of Nigeria is not the people of Nigeria. That is not it. Listen gospel. When I say the people of Nigeria, educate. I mean you, I, everybody. See, nobody represents everybody. That you're Nigerian does not make you the people of Nigeria. You are just a person. Nnamdi Kanu kwuru okwu a. This is ihe onye kwuru ebe a bụ the message of Nnamdi Kanu. Why did Onowu Igbo have been attack this man? Somebody call my attention this. Otebe aka kam na arahụ ụra sị ka nzukọ ike maka mmapụ. Maka na ọ bụrụ ya na-eyiziri akwa. Nsị ka m bịa godu. Ka mmadụ godu ya Onowu Igbo. Maka na abịa mfụ si na onye ọ dị ka okwuo n'alụ. Mwe chere na onye a jere na support another party. Maka na ọ bụrụ na ọnwa support Tinubu, support Atiku. Ịma na agwa n'ihe ochie na ọhụrụ. Mana ọ sị na ihe niile ahụ bụ ndị pụtara anụ abroad the option of what is going on in Nigeria. This man is in track with Nnamdi Kanu and IPOB worldwide. Onedu n'anya. Ihe ọ na-agwa gị bụ na akwụgo m ya akwụkata. Ole dị onye a na Igbo. Ọ gara na Igbo maka ama m na ị na-watch makwa na follow m. Ịgba na ọ na-abụ sometimes when I'm talking una ama na mma ndị na-follow m. Unu cha niile the whole Igbo people na-follow m. Ha na-ege m ntị. Ịnọghọ m ide follow. Ịmanụ na bi mechi chọọ afa m wee nweta m wee chọọ mara m kwuru. Now ka m gwazi unu eziokwu. Ihe m na agitate every day by day with Nnamdi Kanu. Bụ ka anyị cha niile nwe right. Ihe onye na-ekwu na bụ na ọnọdụ ka restructure. Ihe a bụ ihe ji wee na-agwa DOS na ha bụ otu na-esi na-esi isi by this time. If Nnamdi Kanu be there, emecha election, Nnamdi Kanu batakwa okwu DOS mbọ ya sọ n'iru. Tụwasị ka Chukwu kpọọ m ọkụ.
Ihe na-ekwu okwu ya kịta na ihe onye na-akọwa point onye amejebe eje ọ na-asị I am a Nigerian. You are a Nigerian. Nobody is superior in Nigerian. Everybody are equal. This is what they call civilization. Civilized. Imana nke unu amaro di ya na-akọwa chacha. How can you be seen to be like a Messiah? Same thing in the IPOB, meaning the corona and the Canada. Today, Messiah is in the hand of the DSS. Nobody go do anything. When you people are promoting evil, you people are be clapping for yourself and thinking that you are winning on social media. But when the reality of what the consequences of what you done to yourself come, it's about Jesus' name exists. It's about Virgin Mary name exists. It's about God who never existed in the world before in generation upon generation. Manakita na gwagu with your right sense, what makes Oyibo to become who they are today? You are always attack the truth and agitating for the evil. This man is talking about Onowu Igbo genwe right. Onowu Igbo gama enwe contract with everybody na chiba no chichi. Obuno Pito Bigaba. Onowu Igbo kwesiri ma. What is my benefit as this? Because the whole benefit is 1960. They did not favor me. Ya can't you from Nigeria? But job don't care on him here. Which is in Africa. Kiwe right to this man Juesi. Na ya de ku iye basara one person. And another guy is one man, one vote. Peter Obi one vote. Peter Obi enwere any power to 200 million people. Peter Obi bụ just a messenger. Onye na-eje ozi a na-agwụ ya okwu ọfụma. Kedu okwu ịgwagoro Peter Obi? Obident fools. Kedu okwu unu gwagoro Peter Obi? Maka na ihe na support Peter Obi bụ the retired criminals and criminals of Nigeria youth worldwide. Check enyi na akwụkwọ ndị niile na support Obident. Ọ bụ na ịbụ a drug pusher, ịbụrụ a cocaine pusher, Iburu a 419. Iburu a computer browser Yahoo, which is Oyibo will be my witness. Iburu cocaine kinebu. Obru neme 419 a computer. Obru nime sondo shebu pregondu mogbenye. Ofi hege meriri. Who is the right sense of a human being in Nigeria can support this coming election? Nobody. This man is saying able one person. You are one person. Peter Obi is one person. Can you feel the difference with you and Peter Obi? Oya na zondo na makwana na ziando. A person. The people is a collective. Interest. When I say people, I mean collective. Collective Table. Idea. The collective idea of Nigerians. Not only Peter Obi idea. And Kadars. I mean us engaging in the totality of our politics instead of looking for Messiah. Let's engage in the totality of our politics. Are we Christian Messiah what? Looking for Messiah. Now let me tell you people something. Did Tinubu become president of Nigeria before he became this powerful? We're going nowhere. Was Tinubu president of Nigeria before he became this powerful? Oh no, we're not all there. Tinubu is already an extremely wealthy and powerful man in this country. This is structure way. He's looking for more wealth and more power. If he does more not money, more power. More wealth and more power, does that mean he still doesn't have wealth and power? Does that mean Tinubu cannot continue to heap problems on the people of Nigeria? Does that mean Tinubu's influence to control our destiny? The biggest economy in West Africa, Lagos State. Does that diminish it? No. Why? Because we are neglecting to take power in Lagos State. So Tinubu, even if he lose federal, only regret the attempt, the what action had to during Tinubu mgbe ha amabeghị only regret no bụrụ na ha ma onye na ihe abụ otu akọ ga-adị ha makwere Tinubu to have that kind of power maka na Yoruba niile ebie na support Tinubu mgbe na-eme ya because na onwe onye ghọtara the game maka na ndị bụ ụzọ je outside abroad je go rubbish Cambridge and Oxford
Yobu rubbish to the lineage of Africa. Ndị go Cambridge na ndị go Oxford. All how na egbu today. All how slavery go today. Obrozo ndocha. Obo ndocha. Only slavery bụ ndị go Cambridge. Oburu na onye na-akọwara gị now na statement ya. Na oburu na ya nwere idea. Obodo kana na ha mara na ya ga do na ha ma kwe ka this Tinubu the formers like this. Kita na kechigo destiny ha niile and nowhere to be found. Who will solve it? And now on the air kita kejebe go the get our opportunity the whole youth of Nigeria to grab all those people. Tinubu we say power kita o. Atuke we power kita. Pidobe we power kita. Buhari we power kita makanke agubago. If una the government of Nigeria the powerless, man are the useless obedient want to give them another power on 8 years to suppress and kill them with what they don't know about. In Lagos State. So Tinubu, even if he lose federal, will continue to own Lagos State. Will continue to own the Lagos Assembly. Will continue to own the Lagos commissioners, the governor, commissioner of police. Every parastater will still bow down to him. They will still land grab anywhere they want, land grab, thief people house, anywhere they want, thief people house, and do anything way in light for Lagos, as in continue to do anything way in light for Lagos. 95% of the people that went to school in my generation, at one point or the other, that schooled in this country, bribe lecturer to pass exam and test. Yeah. When the truth is coming, lies will always fight. That like what is here I don't like when people are condemning everyone think that she's the only one who knows the best. No man is Highland as Christianity mindset. Amamonya Kuti bo. Amamonya this man Amamonya. Have I spoke with him? Omonyo, kezi ko se ku now, si bro reality to me. Because nearly no deku emego na anyam. I was a Nigerian and I work with a Nigerian and I did not benefit one thing in Nigeria, but Nigeria benefit everything about me. So when he is speaking about Nigeria, automatically I understood everything he said. That what he's saying is a reality and fact. So this one is not about dislike your opinion. And when you make opinion on your own. When you somebody make opinion, he just a make opinion here attack. If you know we bona koronwe kosa koronwe, and when we wear shame on you, this man ukucheroku on his own. Whether or not Peter, not Peter, he got judgeable statement. You can't judge by individual. You judge by statement because statement is law. Kedu okwu okuru game ngeju pariye ya. Oya ka situation wo kedi gekworu di ya. O magana so Peter Okoye. Did this and that. Ona support Peter Obi. Obunya kunu ji na agbagari ka mkpura mu na jize maka Peter Obi na egbu mmadu. Ano you nu juweto. Unu na-eji kuru mete mamunu mama mete zunu no ma busisi ezunu no ndị ọzọ. This is what Ndigbo ji weto. So onye ka anyị na-achọ ka anyị mara ndị ahụ bụ Ndigbo kịta. So nwanne nwoke na-edenu onwere ogbe mmadụ na-eji ade against of personal speech. Onwe ike all freedom of speech mana onye a nwere point o hitiri. First of all, accept the point. Then ask him, as you raise this kind point, how can we achieve this kind point you raise? Because it is difficult to achieve. Makana onye Chineke si n'ọnya wee kwuo okwu ga-enyere mmadụ aka. A ga na-achọkwa ya kwamgbe. Okwu okwuru kịta bụ okwu the whole youth of Nigeria need to call attention. Begin to ask Peter Obi, okay, since Ebido na-eme crisis of money, what Peter Obi have done? Imano nwere ga-abụrụ, ọ bụrụ Peter Obi mmadụ na-eme na Nigeria, ọ ga-asị, on behalf of the youth of the whole Nigeria, I order CBN to do this thing before 24 hours. Obron being on our power, Kiyeji the mind that you are right. Now that's the problem. They don't program
government cannot do anything for itself. You refuse to concentrate. So one lecturer one day, when they tell you all the time, every morning go pass you. You go say that lecturer is a what? Is a good man. It will help your life. That's how you people have been programmed to be. That's why in this situation that you are, instead of you to take the mantle in your hand and start organizing yourself into the force that should be feared by all these people, including Peter Obi himself, to be feared by them, you are here following them. This is our time. The Nigerian people themselves, the people that are going through the pain of this country, are the ones that can save this country, not the ones that are causing it or benefiting from it. See, after Peace Square don't do enough for all the rich men of this country and all the politicians of this country, that today Peter want to tell me say he know what is useless man call himself. We refuse to koto, no politician can hear any of my song and smile. That's why my song is not on the radio. Because they own all the radio. That's why my song is not on the TV. Because they own all the TV. That's why all these social media boys don't praise my songs. You know why? Because these motherfuckers own them. Motherfucker. After they've played the game, if you know them up. You challenge them. They sit down here with you, going to tell you today that they love you. Why didn't they love you 10 years ago? Ask Peace Square, why didn't they love you? Keep on, at least you can never go in vain. When they were jumping up and down with PDP all over the place. Different Peter Obi so on a PDP. Why did they love you then? Now today Nigeria spoiled. Now today Nigeria spoiled. Because all of you, that is what they don't know. You don't know what is. They don't know what is wrong with you. Obi is a boy. Hey, Nigeria has never been this bad. Is this worse than civil war? Is this worse than civil war? Let all this useless shit Okoye. I'm a man. Worse than this. Don't let anybody bamboozle you. At all. You think we've not been here before? We have been here. Go and study about Operation Wet here. Go and read about the First Republic in this country. People don't want to be historical. You want to know who you are. You want to listen to Lagos' latest song. You think the situation. Also, go and listen for the history of what makes you poor. JGNT. Nihe mereki jidogbenye. That is what they call history. JGNT, J read Gini kan Nnamdi Kanu juwe banaka DSS. Jua putapata after ka court grant their bail. Acquitted and discharged. J go history again costly. Abuzina no Ndigbo. Ndibaralas, Lost Tribe, Ndoshi, 419, computer browser, cocaine seller. Negen ozioma Chineke. Negen pastor ne bless o ene zuoshi. Pastor Ndigbo ne bless o ene zuoshi. Pastor Ndigbo ne bless o ene bu cocaine. Pastor Ndigbo ne bless o ene go 419. Pastor Ndigbo na akpọ Jesus Christ na chi Yezuoshi. Pastor Ndigbo chi rape nwa ụka nwa agbọghọ ụka ya ọkpọ Jesus. Say that Jesus told me to rape you. Pastor Ndigbo ebe ahụ nunu na akpọ onye ka nna anyị ga-eji kpọ unu ni n'ọkụ n'ala Igbo. Peter Okoye nwụrụ anwụ na-enwe ha fanna. Ka ka nne esi wee nwụ. Peter Okoye hapụrụ n'ala Igbo. O nwere ma ha Grammy Award nominee that will solve your situation. You think it is knowing what Kim Kardashian is doing that will help you? The more time you are spending watching Kim Kardashian, very soon. The more time you are doing all these things, is the more time you are destroying, you are digging your grave. Exactly. Your life they doesn't don't know. need this thing. You are an African man. Your reality is different from the reality of the people you are watching on TV. You better understand that. The same people that put on, imagine imagine this rat. I feel you. I feel you, sir. I feel you, sir. I feel you did, man. I feel you. Our time will come. Our time will come. When doing SARS, I mean, they write for my story. They write me during SARS. They are checking me all day. Where they give and courage. But today, instead of making write me again, say, why you talk about Peter now I can't make her explain to him, which I know. You went online to chase crowds. These rats. Publicity. See, they love you. The people that put together Big Brother, they put Big Brother for TV for Namona watch. Before Mana Ganiru, Nkokwu Makake Big Brother. Ima ihe Ndigbo eji ties ba afọ. Ka ngwu na-ese ka na-agwụ no.
Kana agunu ye ga-emecha m unu. Yoruba ga-achụpụsị ndị Igbo niile nọ na Lagos State. Let me speak it in Yoruba ka ha wee mana ma amarugo. Did you know why Ndigbo eji suffer so much? The Buhari told you, let me tell you, no matter whatever you run, you can never run more than your shadow. Nigeria is your shadow. The only opportunity you have is in the hand of Nigeria today. And they are monitoring to know what you can do. This thing in Nanya Kita, a program going on nature. Moka nekwu kwa kita ode ekwu for personal reason here. Manobu reaction of Ndigbo 419 Ndigbo ka ga-eji we destroy everything Ndigbo when Lagos. And when this thing will start now, ị ga-anụ no be ife akita na abịa kpaliteria. Ogo ihe na-akpalite obodo ogo obodo n'obodo bụ na onye obodo nọ n'obodo na-ewetara onye obodo nọ na biya ọnụ. Onye unu ma be na-eme insult na social media, nobody love you. Nobody. Imemeji wa mana Ndigbo be idiot, a fool. Njisimba na mabro Ndigbo, na abumu Igbo. We are the one that helping Ndigbo, and I ga help Ndigbo worldwide again. Anywhere we see Ndigbo in a corruption center, we will make sure that Emer had jail 100 million years. Ndigbo need to be massacred anywhere they are in Adigbo, in the whole Nigeria. Ndigbo be a papa, mama, Ndigbo be a obi. Ime meeting with the Nigeria British to make sure that Adigbo will never develop. Ndigbo are the people that are doing it. And the more you are supporting this useless Ndigbo, the more you are going to be perish alive. And my bagoku, and when you June, that's why Jessica and what to conscience capoba. Man, I say, my feet are bobo, it's not a group. It's not a group. People who don't get your mind. People are for TV for Namona watch. Big brother. Oh, Bruna, according to this, my brother now, this one, Oyakuroku now. Oh, Bruna, P Square, that idiot. P Square is a very fool. A lost, completed idiot tribe. Ndigbo Yeraka will build all life here. Peace Square me promise with 2 houses na Lagos, na outside abroad. You also, the whole this useless celebrity will destroy your career. Even if you make a celebrity, I got quite an aka. If go Koran, only celebrity bukolo kemoto batige bu another muta. Chere how many drive here in Naga. Onye kpanyere P Square ego keko sipata ego. P Square so niye kwesi na-ekwu okwu kobodo dị mma. P Square kwesi on a category of the speaking for the youth that promote him to make him to become who he is today. Mana P Square cannot talk on behalf of the youth. Or cannot talk on behalf of the Iyege favor politician. Wana iwoka kukwaria. Gini mena P Square boho his own musicians or something like that. Say one kid that's on the air now blast quasi like this. Afroka maybe sabia o. Makana P Square no Lagos. Yini na no Lagos we tocha. Makana ma mi fen na afu. Then P Square we just online. He claim that no Obident will stand for me when I blast this guy. He forget na Obuna Yoruba the 100 Obident. Now this your statement now can make the whole 80% of Yoruba withdraw to Obident. Ema no na amaro ihe na chime. Una mariye nguru geji mariye na emenu ijere jisno onye na support bo Tinubu nguru geji mariye ndị ani na withdraw cha we ba Tinubu some Obident amaro onye ka ndị gwara goku jigwa goku sigi na Obident only reign on social media. Let me tell you na Peter Obi bịara kịta na akpọkọrọsị ndị mmadụ ebe a ọ maka ihe agwara ha ka ha ji wepụta. Man in system, the whole mature and a brain and intelligent people of Nigeria worldwide will never support Peter Obi. Some people will say, can I be wear this Kalama jam for youth, you know? Can we call them because now, oh no, the youth, no, the if you're not change or if you will qualify or kuko near naga, and nike. Oh, to a you to Nigeria de. You to Nigeria amaro left and right here. You to Nigeria amaro out of creative. You to Nigeria amaro case I think about their problem and solve their problem. They don't even know. On ya keja driver, bugari hake uwa usa. Ifriya?
ọ bụrụ na yutu Nigeria mara ihe nwoke a kwuru, yutu Nigeria kwesịrị ịma na P Square kedu ihe otu igo na Nigeria ọ ga-eji pụta bụrụ ọnụ na-ekwuru Nigeria. P Square collected from Nigeria without putting for Nigeria. Mama P Square onye mya na Nigeria kedu o mere? Papa onye bụ ya kedu o mere? Then P Square anyị nwa bụzi ụmụ ndị bụzi supporter P Square mgbe egwu na-akụ. P Square kedu o na-emere ụmụ ndị youth? Kedu o na-emere ndị youth? Kedu ị ga-eji si na nkịta na ị ga-eji wee nụọrọ P Square ọgụ? Same thing na ka m na-agwa unu si kedu ihe ga-eji wee support Peter Obi? What is the reason why you say I want Peter Obi? Makana we was waiting onye ka Nigeria ga-ewepụta ka anyị mara ndị anyị ga-agwa okwu. Ewe mechikwa wepụta ka onye ama Showere no die ekwugo m kama ma support Peter Obi support Showere. Do you know the reason? As a one Nigeria, there is not going to be a tribalism. So na mbia support as a Nigeria, ngejekwa chọọ onye dịka mụnwa, ọ ga-agba ngwa okwu nyanwa na onwe aghọta. Mana igbo Peter Obi arụgo arụrụ a na riko with ndị oshi, riko with ndị ogbu ọbara. Wee machara ihe niile ọ ga na-eze ndị a dịka pasando. Igoro ọ mara onye tọrọ ya. Ọsọ mara ya tọrọ. Mana this year show were ka the young, ka the virgin. Ọ ndị a ka youth nwere ike control. Onye bụ onye ka nwe fear. Mana Peter Obi bụ a slow poison. A slow poison. Ọ na-ekwu okwu kwado anyụ nsị. Mana ihe dị n'obi karịrị nsị dị mkpa. Oyu na amaro. Continue unu na-esusu. Until nya abịa yi n'izu ọkwụrụ akpụrụgo na ndị ka n'okpochie. Ai na ai. Diti na apụkwa o. Oi. Na mam social media ebe m si wee nweta that thing. Diti na apụkwa. Amago na nke my brother sent him nowhere. Hey. The thing apugo. Esave me save. And they shake when me share ebom na boss so can be a ngwa. Hi. Idiot. On the le put oyen ka only me save num ka le put again. Yedi na wele egu. Useless youth. Natural comedians. What is good for Nigeria? We abstain from that scene. We refuse to koto, we refuse to bow, we refuse to sing any song where they will like. Yes. No politician can hear any of my song and smile. Nobody. My song is not on the radio. Because they own all the radio. That's my song is not on the TV. Yeah. Because they own all the TV. Yeah. That's why all the social media boys don't praise my songs. Because these motherfuckers own them. After they've played the game, they've hyped them up. They sit down here with you, going to tell you today that they love you. How? Why did they love you 10 years ago? Imagine these rats. No Buligwe. Not a rat like a rat, small boy when they say small. No, but a rat like a snitch, a fucking rat. When they have motherfucker nigga. When doing SARS, I don't for my story. They write me during SARS, but they're attacking me all day. Like to give and courage. But today, instead of making write me again, say, why you talk about Peter Obi, my candidate, make her explain to him what I know. He went online to chase clouds. It's rats. How do you with the answer? So, the people that put together Big Brother, they will put Big Brother for TV for Namona watch. Big Brother. Now, this Big Brother, what does it solve in your life? The same people that put Big Brother, they can put Big Brother on TV in a way that young Nigerians will come on TV and talk about the problems of Nigeria. Talk about the solutions to the problems of Nigeria. Seun, I don't watch the video. Shut up. This is, I hate those people. They can useless idiot. Ndigbo. Afu foolishness idiot animal kingdom like Ndigbo. I never see him. Ndigbo ga ma yebu problem ha. But they no go onwere this guy kuchara. Among me nju weche phone ka maka na onye nke abo yo na cho followers onwere hozo. Problem akita na hu na aputa now. People will be playing with it. Mana the thing abago kwa blood. Imi ya mere kita. Mgbe furi ozugbo say ama m no ga na abia. In that minute, the war ga happen, the revolution ga happen in Nigeria. Imanu nuche no so sai nwa na ekwu na social media bi na feel the pain. Okwu nu yo gwara gi that na ndị ya control nwu Nigeria odumma bụ ndị anyị na-anya akpọrọ poor people. Among me mere this guy, hey,
Amami minimum jirufu this it is now next time people talk the blogger. Don't put me blogger that talk and cut. I don't need this thing. You are promoting fools. These people be a question in maka odimma inine. Mana haji Facebook akpego, chiri na Nigeria akpego, chiri na Umuiyoo akpego. These people have a mindset of love. Niko this but you one nine woke up now. You wanna call one of this video. P Square. Nemeye ndi Nigeria. Nye wana emi ndi Nigeria. P Square ne promote. Okuma na P Square jego generate go. Iyokoro Peter Obiegu. Okuma no jego na ego. Flavor na ego. Otoka haseme. Hane that imana any stage job na akporo P Square ko bia ku egu na during rally imana P Square na so about 5 million naira ufodo na 30 million iwadia in this election they are collecting money you can never smell in 8 years ago to God money that water game hana ako this man mara P Square of mara game hana ako. Can you do against of only the brain of what you will use to make yourself a man? Onwuroku nwoke akwucha n'okwu a onwuroku dị iche n'ihe nwoke na-ekwu n'ihe na ndịka kwuru. Nnamdị sịrị that ka anyị bịa na one table discuss what is our future will be. Not Peter Obi or my future gị. Peter Obi or my future gị. Kedu ka m bịazie ndị Obident ndị oshi pụta ebe ka m na-ekwu okwu. Kama kunsi akono. Now, kediye fuchog, Peter Obi oji fuchog. This young man was saying a lot of things that will bring your brain back. Imano, this is the opportunity. If we miss this opportunity, Africa, I'm sorry. This is time. Okay, imagwe go number one. Ba ego gini the disease now. Inwe hezi and egi genwes now I got their story maka bank mepe calculate beru nunu kwaranka mebie nka menka buo nka kobaru no hesire nwere nonsense which is now nobody is going to help you no to anka merekita excuse adigo ageji wewe even ego now agenye gi ka 1 million naira agenye gi into 1 year ebe na kubisie because no e were ego gi na raw damage nunu mebile. Then, can you kiss which any hage di okay like that without coming on revolution? Can Hantani Nebu politician be on a round table once? One I woke up kuku every day about. Also that na Kedi Gabe Potoko when Bosun Warun Yengia we must back example. Yesterday. See, I receive letter as near Capito Big Mela open nobody here with Anya fight happy to be with your sign reba. That is what this man is saying. Can you show aid in happy to be na bia idoziligi Nigeria na dey make and does. Kid assurance. Kid assurance. Kid assurance in Kebuna Nnamdi Kanu. No na problem Peter Obi na the north. Agaheme reserve on Nnamdi Kanu to dead. Kid assurance. Now election be jide Nigeria no because election open carry her in normal way and account so here and back election can international community abia juese ya na ekwu na election amande na Biafra land bo ka international community we may observe we jubazie ndị ahụ ndị mere na eme election that place gini kpatara he we kubesie ihe ni na nwanna anyị nwoke kwuru ebe with evidence of here amegoreme we kpọrọ say una fukobodo ade 60 years ne ka odi ngwa how many years ka Germany ju every here in Obo after the war how many years then ikpọrọ eje na agolo be Peter Obi isi anokwa ebe aba onye nke president o na ebe ono onye aba observers igosi fasia kedi assurance anyị ga-enwe na ụmụ ogbenye na ha nakọcha ha ego nakọcha destiny na amasị ajekwa buru pure water kpariba je buru baro kpariba buru okada kpariba buru keke kpariba even okada hesizie ye even keke hesizie ye even pure water na hesizie zuzube chuba moto also na go slow
kedu trust anyị ga-enwe nke bụ na ihe a niile ama mmezi ọzọ kedu ebe edere written ya ka Nnamdi Kanu sị give us list of what you will be doing on what will make us to support you. Give us list. Imam a na-ekwu ihe ọdụka egwuregwu mana anyị na-afie ka ọ na-achị ime anyị na-afie ka ọ na-achị ime una ka na-ekile mu na at least ka ime manage nwanne manage ga-egbugu manage adọrọ ma n'ụwa manage na-eri isi na abụ. What are you managing? Peter Obi. Ị na-manage Peter Obi ọ bụ onye ọya ke ị na-asị na among of you ji support Peter Obi among of Atiku among of Tinubu that na Peter Obi is the youngest and the youngest ya kedu uru ọ bara na Nigeria. Uru ọ bara na o mepere hero. Uru ọ bara na na-ele ihe niile o ji wee sign na contract outside abroad kechicha ndị poor man amatu da ya. Onwe contract with a different part of country in all over the world. Not yes also yawa. Because no one will the privilege to get the contract through the politicians. Otu Dangote si we kechi hele assessment we menke ibet order. Ndị abụ ndị jidere destiny gị kechi si everywhere we kisi survive na finance. Ka ịpụta kwa na-asị na ndị abadie na ha ga-eme ihe niile ahụ open. Please help me with the sewing machine. Chineke kpọọ ọkụ. Muhammadu Hatigbuog there. Go to Peter Obi. Si anya me gini. Ya nye sewing machine. Ọ bụrụ na obi ebe na-agbasa oziọma. Ya na-esibo oziọma ebe a na-ha ya iyo. Okay? Chineke kpọkwa gị ọkụ with the sewing machine a. Unafubekwa nke ba ofu. Unafubekwa. M na-eche mgbe a ga-asị biko onye ihe ọbụla ị nwere send die. That is the when mmeji pụọ na Facebook. Unu nwugide nwucha then I will come back. Kita na-ekwu okwu ka na-eti ikpu konyara mgbe the thing ga-click then I na. Ụmụ Igbo kedu jugoro ndị Igbo gịnị ka ejijide na Nnamdi Kanu ndị ha na-abịa attack this man. Gwagodu m ya na attack this man nwafela gwagodu m kemgbe mma this man Nnamdi Kanu recommended this man one place. Kemgbe mma this man na-ekwu okwu this man na-ekwu okwu street lives. Yo na-ekwu bụ okwu ka nne ya. Mana Kito raised Roku totally against of the Nigerian leaders. Not that no particularly. No Peter Obi direct. He just refer. So that even Peter Obi, no problem option of the piece of what is going on in Nigeria. Umuri he dia jiere nwoke akwuru. Umunnem umura jiye ni ha nwoke akwuru. Ona say na even Peter Obi are qualified on ihe na-eme na ihe na-eme kita require to everybody to come. Able the youth and representative. Ewete ndị akenye wete niile obodo niile abịakọtasị asị nwanne kedeba na agade ihe a. Oguchakwa this man kwuru. Onowu Igbo bunye. Edo ka baba gị, edo ka ndị Onowu Igbo dị ka nna gị na Okija. Onowu Igbo dị ka nna gị na Okija. Onowu Igbo ihe na-eme na program ka nna gị mere. Onowu Igbo bụ ihe na-ekwu ka nna gị kwuru. Gịnị guru ji attack this guy were nna ya were imekwu ebu na mmadụ igwa iji m na mmadụ wee gwa mmadụ okwu. Ka ngwa gị ihe unu course now ihe ọ bụ ka ihe ọwọtụ na be nna gị. Ọnụ ka mmadụ ime Ojukwu. Ime ọkụọ kedu ya na-akpọ ya ime ọkụọ nwunye Ojukwu is good maka idiot ka ọ bụ. You don't have a flavor ka ọ bụ. Now ime ọkụ ụmụ ya is the same. Ono ka nwa Philip Efiom ndị amma na heji ihere jiri arịrị nọrọ onwe ha one place. Mana ndị nke a nwunye Ojukwu ha na-ekpe ekpere ka nwunye ego ahụ ka ọ chọga. So ono ka imoko Ojukwu even una amagona ahụkwa na Ojukwu n'anya. Even this man said that I know that you people don't love my father. He said it here. Ona the thing with them now court n'ike okuchabe. Maka no watch no. I wish no go near now. The thing warm up, I told you touch me. Say, I know Nigeria don't love my father. The same father, na chokun geji we te ukule. Imanu na to asigo. Asikunu jito, oshikunu jito, blackmail kunu jito.
pretend akunu jito ya ka ndị Igbo ngeji tafufu onye nke a kita afrokwa papa nke na mama nke ndị kana papa na ndị kana afrokwa azụ ihe ha mere na Nigeria afrokwa ha azụ onye nke a papa ha ndị Nigeria tọchọrọ mama ya si na window topia onye nke a apịawara papa ya azụ now kedu ihe nyanwa megoro against the leaders of Nigeria not just bịa gwa unu sị na ndị emekatagokwa anya arụ na ihe abụrọkwu ihe Peter Obi Atiku and Tinubu na ihe a bụ ihe youth niile every citizen ga-abịa ka amarụgodo ihe bụ way forward for once in Africa ọ bụ ya bụ ihe unu ji na-akọtọ this guy Nnamdi Kanu gịnị ka o ji shout how many years ka abịakọta ọnụ wee mara the fate of youth. Let the old kakus never decide for the youth. Is it why unu chani neji where they are guessing Nnamdi Kanu? Because all Ndigbo niile they are guessing Nnamdi Kanu. O Yoruba pụtara ime agitator ka Biafra si chibi ime agitator. Now usho were mgbe ejie je keke fụ na ndị Yoruba na take risk je na court, take risk je anywhere. Onye kanji we guru na DOS and Ejofo Helego Nnamdi Kanu. Then o nwere ihe bụ na ndị IPOB never fear. Muwa na agwa gị. Muwa na eba, ono ka muwa na eba. Ese m kita mu je any gbasara Biafra na Nigeria embassy. Kita ifunu ye ji bia Germany. Iti na mbịara ịrụ ọrụ nka ọrụ na arụ na enweghị okwukwe. Unu rụ Chukwu na agbajisie. This Yoruba you are talking about, enwero ka Nigeria play their intelligence because na their kakus Abasanjo Tinubu ha yene ha na protect ha n'ụzọ dị iche iche nya ka eji gbambo funa arụrụ ha Lagos. Tinubu nwa today Lagos don't benefit whether they talk nonsense you know they talk he don't benefit. Abasanjo nwa Lagos don't benefit mana ọ bụrụ na ndị idiot Peter Obi nwa kedu ihe benefit na Igbo. Common sense mere gị ji aka ọnụ igechi nwu imi ya be gbu ogu nobody talk. Even Peter Obi man unu chanye be idiot ya ka abori goro na ochi unu ka atụrụ maka o ma na unu be fool by supporting me. O nwere okwu Buhari kwuru, let me repeat it for you people now. Buhari said that Nigeria is a lazy youth. Maka na the time he says so is when we are starting agitating for Biafra restoration. Now, why this man say Nigeria is a lazy youth? Or putara na this man because okwu ahụ bụ okwu gosiri na obezi okwu. So, onwere this man na-eche iche wefu na nwoke a nọ na point of no return, point of no say. O wesi na ime obie na onye nwekwa n'ike ime ka nwe okwu bụ youth Nigeria. And amara ka nka ngeji tunyere ha meni ha. So, ihe pray no bụ na youth of Nigeria are lazy people. Onye kwuru okwu abụ the Buhari is not the worst Nigeria. Jiaka we kwuru sị na unu the lazy. Ngwa ka ijeze n'iru ụwa kpee ekpe, ka ije na ihe megoro mekpe ekpe, ọ bụ na youth Nigeria dị lazy to fight for their right. Inafia, muwa na agwa gị ihe ga-emecha mee gị. Anya dey eme prophecy because we are senior to prophecy. Anya dey eme ụkọchukwu maka anyị tọkasịrị ụkọchukwu arụ. And you have the God of living on you. And you have the God of the earth. We don't take any permission from any God. We do it by ourselves. Yaka Jemi or the Kondana. Buhari ne nanya today. Kedi chokomeru na Nigeria. Youth of Lagos. Iye attack their Lagos youth. Even Hachime. How wan a boost or Mayfe. Ndi madanoni. Yoruba chime agitation. Onwere mere ka happy maybe property. Mana Ndigbo chime ha wa gene eme ka save property like the useless yell edochie animal. Okoto ka se bido. Ha ga-eji gị build their platform. After everything, ha ga-asị gị na ebu monkey. The same monkey anyị na-akpọ na ha ma akpọ gị na until he use ha na-akọrọ gị destiny gị niile. Ha na-akọrọ gị akpọzie gị monkey. Efria? Kuti no nwe na-agwa gị now. Now sige, kedi ye bu your stand and kedi iji get written at this thing irite be before or if be before. Now, ije kita na Ndigbo, ye Ndigbo na agwa this young man. You smoke weed.
you smoke this, you make this, you make that. Odubere Ndigbo enwe brain. Lucky Dube segide Igbo. Segide Igbo. We gwacha ga-egwu ire abe kugudet. Onye ọbụla na-ekwuta Igbo ko egwu Lucky Dube will die. Peter Touch na-esi Igbo. Mudube ha na-akpọ Igbo akpọ. Jeto ebe a na-akpọ Denmark. Ebe ahụ edere asụna ogene kede na-akpọ Christiana ị na-ene anya jee na Denmark ebe a ka be ha dị. Ka ije fu ka doctor na-eme odu Igbo. Ifucha doctors, ifucha professors, ifu men, Kuti. Nna mekata m imano m ebe ahụ nwanne we fu n'ụwa. Abụrụ ife na-ekwu na ndị ụka mere anya ya n'afọ nwa ka ịbụ ndị ọjọọ. When you want to do something that will please you, that to act like God, people now begin to tell you, you will go to hell. Who created this hell? That is why I love criminality. Go to that fucking hell. Because when they want to do you, they already concluded their mind that you are the devil that telling me that you're the devil. Who created devil? Yaka people in Nigeria na sige, onye na-esi Igbo, no Igbo na-asi, even no Igbo na-esi Igbo. So whoever in a court onye ka Igbo, ayi me, let me tell, kesi eji na kpo Umuiyoo. Igbo na anime just na amon tunu nini. If this is Umuiyoo, kedi eji mara Umuiyoo. Kedi eji mara Umuiyoo. Okwa orugo ni heja mu Umuiyoo ge wa. Igbo na reclaim chieri na claim. Mgba agba anyị fi si gwa anyị ya script ebe a. Then ke gwazi anyị onye mere Umuiyoo. Sabana afọ abụ mgbe ajuru nu kedi unu jasi ya kita na una atagiri bon. Unu chanye na amuzi slans ihe ji mara ndị Umuiyoo bụ ndị oshi aka akpa. Then tubani ya afọ ma gbara nze na form kwa nke mebe ni ihe enweghị future, mebe ni ihe just maba na aka, mebe ni nonsense ga-ebutu na ajọ ihe. Ndị ụmụnne na plan ka esi create something that obodo ga na-abi na-ekiri ihunu no bi na-eme na counter a truth that going to save you and save your ancestors. Unu esi Igbo. Ịma ihe bụ Igbo. Papa gị kpọrọ ụtaba. Ịma na ụtaba na-egbu karịa Igbo. Ịma na ụtaba na-akpọkasị isi karịa Igbo. Ịma ihe Igbo na-enye. Ọ bụ imi niile na-akpọ ụtaba. Ọ bụ isi niile na-ebunwe Igbo. Ọ nke ga-ebu ozi Igbo gị kọtọbe ya. Onye nwụrụ mmanya na onye sere Igbo kedu ihe dị difference? Ọ bụrụ mmụọ na-egbu mmụọ na-egbu. Kedu ihe nwoke a kwuchere na ajego iru na-akọsọ ọnụ enweghị isi. Papa ha segidere Igbo wee kọwara unu the history of Nigeria, and the same thing papa ha kwuru bụ ihe na-eme today mana ọkwa Igbo. Lucky Dube were Igbo wee gwagide ndị politician okwu agbagbuo ya agbagbuo. Tupac nwa mama were Igbo wee gwagide unu niile okwu wee gwagide ndị pastor niile okwu. Unewejeje plan ya with kabar ayi ono ayi agbagbuo nwoke mmadụ. People who come to preach the real gospel of the nature unu na-ewepụ ha na ndụ. Nnamdi Kanu nke bụ unu ejebe kpọpụta na na-ewetere Kuti ma Kuti ọnụ. Ma Kuti na-azọkwu ndụ ka nna ya sazụ ndụ. Ebe Onowu Igbo ebe ka Nnamdi Kanu nwanne gị nwoke nọ. Unu ekwesị na talk any other thing in Nigeria except how to release Nnamdi Kanu. If Rukunu suwe weburu ndị lele onwe unu. Unu na point aka bụ DOS nke unu na-akwụ ụgwọ leadership of taking care of all of you. Mana Peter Obi ga na-akwụ ụgwọ as a president of Nigeria. Kedu kunu za report si DOS? Kedu eme unu wa bụ ndị Igbo agaghị eje release Nnamdi Kanu? Why? One onye bu riot wee je na Abuja, si na Abuja must release Nnamdi Kanu because now the court agreed to go down the which is that one is a law. That one is a legal protest. Which is a job for a question made that in reality. Tom Mbo could say and we right to protest now, but again imagine which is in US a job for principle mother bronya berako help all their lineage. A job for say a plan Sunday in the piano that court or say which is a court tamaro release on and can. That is where you can see a revolutionary lawyer. Biano Buddha can lawyer and defend Africa, say defend Africa in the front of the government of this country.
Because these lawyers who defend Africa here have already understand what their country did to Africa, and they stand because of that blood of the love of Africa and defending them in front of them. What is a Jofo is doing? Unu putana this social media. Una hapuzie bunu na attack onye ozo. Nsogbu dị na bunu na take care of it. Unu eje take nsogbu onye ozo. You know ihe na emekwu unu. Kunu we protect Peter Obi. Anybody that gets Peter Obi na onye ahụ ga-anwụ. Ugbone kunu kpere Buhari ekpere ọnwụ. Idiot Ndigbo. Ugbone kunu kpere Buhari ekpere ọnwụ. Ndị North wee bunu na Buhari ngoro ha kpụọ Buhari akpụọ gosi na ha bụ God. Ha mere n'iru ka ha mere n'iru. Ndị North gwara unu that na after Buhari chicha nobody will lead Nigeria again. One make on him n'iru unu. Ndị North gwara unu say that na when Buhari before Buhari will finish Igbo ga-ayori indi ayo, yo ihe ayo, yo ndị North ihe ayo, oneme ka ọ dị. There is two things name now, not ekuge. Obokwa na prophecy o, they don't prophesy. Ha gwara gị ihe ha mere gị, ha bụ ekueme. Ekueme nke bunu gbara na dị n'ike. Onwere ihe okwutere. Mana ndị North na ekueme, first thing ha gwara gị na ị ga-ayọ ha biko. Idiot ejofona yokwa biko koda yobiko. Fake lawyer. Also kon animan on ayokwa biko koda yobiko. A completed son. Onowu Igbo to say son I can't so animal self to also kon as is a foolishness idiot son in Nigeria. Because if you understand the power of son, Buhari cannot even make a move. No chani neji hunu nataranye egwu anyi wayo. Also, a son of Nigeria is begging a president to obey the law. Emmanuel insult. He already insult a citizens that what he read and understood is nothing. So why are we calling him a son? Now, ndị anine kita now, unu wanine na yosi, my POB nine na yosi kita now. Buhari, please release Buhari. Buhari, please odebe this all yende no to bro na mama. Kabun kembo. Osokwa we ni hu nwura doesn't be my business. Maka na hu go man already. Now, because of the kibie, now unu na ayo Buhari biko ka onye unu ego. Nya biko onye unu ego unu. Ka second begging. Another begging is coming. The worstest begging is coming. Peter Obi okaria ya ogbaga London. Una ahụ ịmana ekwukatago mie people enyebegoro maka ma m na okwu m niile ngekwu Chineke ga-ekwu ka ire mem onye kere ụwa maka na m ekwu with my blood with my power adị m ekwu ka m nwete friends ana m ekwu ka mmadụ nwere onwe ha maka inwere onwe gị enwerego m onwe m. Peter Obi ọkarịa ya ọgbaba London ọkarịa ga-ebe ka igbe eje. Peter Obi nwere flight na jet na-echi eche. Ọ karịkwa ha na Peter Obi ọba na that jet ya ebe ya afia na London gba. Mana ọ karịa gị now ebe ki na-eje. Peter Obi oge he save gị when the time come. Peter Obi can never save you. Kita ka anyị chani ne ga-abịa. Simon Ekpa nwanne were that platform gini na orugo. Protest yeah, the sit at home I got force now. Gabu 1 week. This idiot need to be destroyed. A foolishness can happen. Because I want to go be in do charge a chimadinike. I understand it now. Na kuno tare. Tunu chain. Simon Kiti kakaraka. 1 week. Haje tabu wana afufu there. They don't know what is afufu. Onya putiro so koya sabu. These people are very wicked. And me check no onode. Unu mako sipa bania muwabu go ke chukwu Obinwanne Ndigbo global nine. Agama support sit at home completed 1 week. Everybody go and think about what he's going to do for his future. Go and lay genuine integration and integration here. Unu no nesu no. Obre kere Maria kire be 1 week born 1 week unu born unu kaburo unu ka unu born on 1 week jochu na ajuju are we going to heaven or are we going hell? Maka unu amara ebe unu na eje na 25th. At least
least obunu unu mechazie the ekpere 1 week we kuritezie obuna prophecy na ndika na bego na mezu una fuzi onwu na Biafra land if you believe Simon Ekpa nke akita nwanne adime n'anya na azu whether na isi ebe abata as far as no onye Igbo ka ebo nwanne tinye sit at home 1 week itibie side ka ntibie side ha o ga atu ha n'onu tibie ba ka itie no wanine. We don't want Nigeria election in Biafra land. What we want, it is our right and our freedom. Onye obuna juro I ga-eme ihe ndị a na-eme ndị nna nna anyị. I ga-eme ihe ndị ọcha mere anyị. I ga-eme ihe Nigeria government mere the whole indigenous people of Biafra. We will do you. Maka na ndị mere anyị ihe unu nwa na-achọ kunu mee election. Unu bụ Obident. We will fight Obident niile. We will fight. Home and abroad, anywhere they are gathering abroad, with a peace here or there, anywhere. Simon finishes here the game now. Can go and chukuga pohoko. Unu dume vutunu unu dume pokotu. Mbendi gana pokotu ndo chichubuo. Kanji we man and there be sent. Kita na ine celebrate makadati ye gana neme. Mana kita na kana sika pokotu ndo chichabu sisi hancha nine. Ine mana nyaka. Ina sa anyị na igbu mmadụ one ka ha gbugoro egbu anagote ọnụ ikara na onu okorocha kita ọ na-akpuo na ochi kwọsị gị na ndị Kano ka ọ ka nwe ndị ga-ese efuye na ọ bụ na ọta maka ọsọ ọta kita ndị ho politician niile aha ndị n'ọtụ ma ha ga-ese ndị spy ya agbagbusi ha China maka na ndị ga-akọ story of ihe ndị a mere bụkwa ndị aha so they will not allow them to be alive. Even in Docha, Docha can like what Kibia Buye, Magana, how they leak what secret is one account matter can Docha the corruption. Today, you open an animal or 25th guy made the election. Should be done at 20, 21, 22, 23, 24, 25, 6 days. In case 7 days, now can you make about 7 on one asa is an asa. Can you Ndigbo niile na ndo hapụtaze no war for obo Biafra? That's what we want to do now. Makoya iji we believe for na ndekano. Agwa ma ha cheta na ndekano ta ha ta ya ta. Make it chop am. Nwanne nna ndekano o rugo mgba Israel na ama neziga ya n'iru. We no go listen to you. Nwanne anyị nwa ga-eje bata. Ọ bụ na ejeche bata ede ndo. Anyị enye gị nya bi ha iji maka we mi mere. Mana kita nwanne so tinye sit at home 1 week. Any fucking bastard putaniro. And you go see no na meme. Man, you never believe in me in Igbo land. I will never allow any single body put to Igbo land nine. Nobody. Any force obunana choka have make organiru. Many vive hammer and didn't bunde putana Aba High School. Many here in the putana poor. Many henda putana na Hebrew Jonicha. Many people in a man also one. Many people in a man na Nihamu Hubenam. Many people in a man Bonny State. Many people in a man Imo State today. People are losing their property, their life, everything. Kill everybody there. Destroy everybody. They are the supporter of the criminal. The whole Ndigbo is a supporter of criminal. We are in pain around the world. We are so painful. These people will hope you one day. These people cannot be peaceful. Very wicked. So many people na abapo. Habapo na ha doesn't make na ka doesn't obodo ibe na asige nwanne no nwere follow the Peter Obi. Jezie there. Okuna asem bata. And me check the official release of those that believe in the freedom first before election. When I hear, I will support. Ekugo me before. Anybody can make a happen. Can I be for one single poly booth na Igbo land on 25th? To God may use you any name with it. We support where. In and out. Eme nambo. I can make you also. Ti Obident. Obident. Ti sisi. Peter Okoye. Ti si obodo Igbo ba now. But I see na league back. I was doing unbenabo keboke. Unafu be dinke bu terror. Unafu be terror. Munu afu terror. And ye na wutemu bu na onye obuna cause nonsense. Iya choro bi see the whole politicians. All of them ka choro. Anybody from a polybooth, isi ha ka achoga. Isi ha ka achoga. Isi ha chani name was complete. Ikoso ana ka chisi mariche.
isi anyị na must complete ịchọkwa maka n'ụwa Chukwu kpọọ unu niile ọkụ ya kụrụ ji wee kpọrọ na ndị Kanu kpochie na-etinyezi anyị niile na mgbagharị isi chee na ya mara ife anyị na-eme nye ịkpọrọ na ndị Kanu kpochie ndị Igbo niile kpọkọrọ na ndị Kanu kpochie ya prizie na ndị Kanu maka useless idiot Peter Obi ka fụkwa gị n'ala Igbo again ka fụkwa gị n'ala Igbo again ka Chineke kpọọ agụrụ niile ọkụ Chineke bukunu niile ọnụ very wicked negodu nwanne a man of Yoruba just pụta wee gwa unu okwu ihe ga-emenu ka Africa ghọta onwe ha ifiri ndị ọcha na-ekpe ekpere sị kedu ihe unu ga-eme ka unu mara unu need this kind bad leadership mana unu nwana unu mara ya because Peter Okoye bụ onye oshi drug pusher that is why he don't want expose ọ na-achọ nke ọ ga-abụ support Yoruba, you people knows what you people supposed to do. Now, Obuna and Danny no na Lagos Umuiyoo. If you people do not take time and you say put the power of Ndigbo na Lab International, SEP everywhere, and the Yoruba will destroy all of you. If we withdraw and be against of everybody na Zwa have on Igbo na Lagos to God, what do you mean? It's okay, Marka. And the last opportunity to stand and say that we want Nnamdi Kanu to be released today, tomorrow. And Nnamdi Kanu released. Nnamdi Kanu is the only man can negotiate with this fucking useless idiot politician and tell us what do we do to them and what is our stand. Because Nnamdi Kanu Bonya Geji negotiated with the international community. We don't want the Nigeria to lead us again. I told you no why. Open I chokori ka ina emi Nigeria man ga dika a business a contract. Anya sign ya Yoruba unu makwari ihe dịrị unu na-eme nu. Hausa mari unu dịrị unu na-eme. Anyị nwa na-eme nke anyị. O nwere zie gbasara Peter Obi bịa control the whole Nigeria. We don't want it. Anya chorozie. Go and agitate for Nnamdi Kanu release, not to election. Yak ofon ekwu every day. Agitate for Nnamdi Kanu release. Imahana obru na nne gị pụọ na ọbatara obi ga-adịghị mma ịlarụ witi nne onye ọzọ. Imana obru nne gị dị ya. Obru na nna gị ga-anọ n'ilo ọbatabe ka ọrụ gị akụkọ iho. Iwesi ka ije dinara ana to na onye ọzọ. Imana obru nna gị dị ya. Unu do very, very wicked. And that wickedness will destroy all of you in Igbo land. Peter Obi is very, very wicked. Peter Obi is a play politician. Nisi one negi obara one negi. Nnamdi Kanu brogide. Brogide na sisi ogude abari enisi. Nyaka the useless obedient in abia se. Aichele mama mbu nabia. Na se bia fraud. Bia fraud. Unachoko uwe. Nene chuni. Imara mambo amomu bankete. Kan wata gode ihe obi ndi ajibia. Now Biafra na mabrugo bia fraud. So Juku is a fraud. Nnamdi Kanu be fraud. Uwazurike be fraud. And he killed them. He never go and kill them. He never go and destroy them. Because a fraud must be arrested. Or on social media now convince people who don't understand why you are paid to come and be writing be a fraud. Chukuko ufebu na support ndi bunde nemia ko we win ni unu wana attack unu media. No bro no ma ho. Ni yeni no le preach. Onye obuna nwere sense kwesịrị ma na Nigeria bonyanwa bia egbugidera igburu cha anyi no bosita gidi ka ya support ya. Yen mefe. Simon Ekpa. Anu ma anu ni na achi tinye sit at home. And I mani gemenwe tinye sit at home. Itinye uneme official. May a flyer. Yeni ngida na eme ha. Many a flyer. Flyer. Many yeni ka 1 million flyer. Different type of flyer. Tinyeri na na media gnoru. See ame 1 million flyer. No election in Biafra. Unechozia na content. Content. Just short content. Many otua. Kai wire the whole Twitter nine, the whole Facebook nine. Ka also by ya gana forever. Itinye na ye picture Nnamdi Kanu. Icho eba handi nine bunde jicheji. By fortune ha there.
chọọ ndị anyị na-ejicha ma gara m ihe niile tinyechanụ foto niile ahụ ụmụ mmadụ ahụ nọta dị tinyechanụ ebe asị na this is the reason we can never ever accept Nigeria election until those people are released. It is ordered by the people of the land. This is my plan, this is my idea. When they turn flyer, tinye channel nandikano, come ya pay, tiye na igara, tinye channel ihenda nine, una chosi endozo nine the chamma, I need the tinye channel there. Unenjeze small, powerful, little content. Kesania, mfukwa ania, anye buoye. And meche heche by this time, eche gom hofuma. So kita, on the nagaga, kaige juwe garo bai. In ania negu, deye oro kai na aru ime hani ha to God iya garu ya now can idri ya o ke eme ye before 20th nya eme no election ka ande ko gafa no election in Biafra land, the whole Biafra land, no election. Anybody, any radio onwezi osunu ga na eku na ebe obunu no Chondi bundi media now. You know make platform. There's no election with that content. I get create. Even including me. We don't talk anything. Can daughter we mara nandia hangube. Ha choro ka IPOB nwo. Obu no bro ni biara. Obu ni biara kinyera ya kama neme here. Take my advice. Because now my talk can man onye nwere brain. Man by this time you kwesigi na circulate a memo, a something God draw international community close. Because all yeah game the media is a powerful thing to carry government of the whole world. When you can sort of pilot to make one day when onyala hozo labane every day I get tweet 1 2 3 4 5 o'clock no election in Biafra land a day the reason a day the reason a flyer teenager photos indeed important in kenwa ihe niile onwendu no ma eji chọọ foto ahụ mana mma achọ ka igara ahụ nọrọ die igara nke ahụ nọ ebe ahụ mma achọ ka ọ nọrọ die na ndị ka nọrọ die tinyenu ndị ahụ mfukwa ha ni anya ka njezo na mmụọ ka mmanụ ụmụnne m na-ebere akwa na ha cha niile mana anyị ka no with them, we never disappoint them. Tinyenu ka anyị share ka Obident gbagbuo onwe ha n'ọsọ. Let's go to Twitter, ebe ahụ, Instagram, TikTok. When they let us go there ebe ka ha jure marụ na. Let us go there ka anyị Facebook emechigo go. Let's go to Twitter. Let us go to Twitter. Ka anyị tweet something can rescue us from our land. Either about game, you don't do mad about game. You don't know about game, but game create case I no ogo. Adume mempoto Timon trying the content, create any flyer, 1 million flyer. Only open na one whole go can create a flyer. Come on, different flyer, different design. It is a small area about content. Here Basara Nayaga has support to election of Nigeria in Biafra land. Free Nandikano or no election in Nigeria. No election in Biafra land, sorry. Maka Nigeria, money the guy against of international committee. In Biafra land, we are in sorrow. No election in Biafra land. No Nigeria election in Biafra land. No Nigeria. Maka no Nigeria kaina no. No Nigeria election in Biafra land. Reason, releasing Nnamdi Kanu, release the Ogala, release this, release that. Nyene content of proof. Kono funi ihe na-eme. Ndị emega anyị emeru anyị n'ọkpụkpụ ebe ka ma kwụsị ya ka mfu achọsị m ikwu okwu na social media even ike program agụgo m ike program ka m rụbazi ọrụ ka m si mụta ka kọmputa m rụba ọrụ every ọbụla ị nọ na retweet ifu nke onye ọzọ retweet follow and retweet nwanne ka ndị a mara na anyị ka nwere warrior onye ndu anyị pụta ọma na nwere warrior ọ bụghị ọtọkọ mee ni otu a ka Chineke nna mezuola ya maka na anyị nwere school oge these people prepare well obi adịrọ ha ma nego Peter Okoye na challenge nwa Fela Kuti si na ọsọsọ nne ya onye kọrọ nna mmadụ ọnụ akọgo onwe ya ọnụ onye kọrọ nwa mmadụ ọnụ akọgo nne ya ọnụ James Style kwugheri ben ndị Lagos ga-agbanyere unu film one oge na-adịrị anya unu mana ọkwụnụ nwe Victoria Highland, Victoria this, Victoria that. No be you get am now.
Imana one near working cap routine in London. They use that thing to give you like an example. You want to go to show you how that support that gym and they have game. I'm going to Yoruba where UK. You know that. Even sometimes when they do this kind of when they do, I know they feel that your people will not die helplessly. Uno chanine. Una mari unne mo uno. Ndigbo the most useless people I never meet. Ndiga afuki yene me hasija mebem. Obasaroge. Man, imagine every human connected by blood. A man and Zuzugi met them. A man or Yagin met them. A man and Subugin met them. Can you challenge people like us in international television? Can you stand what you are talking about Nigeria in international station? Well, what we are telling you, we can stand the United Nations. What we are telling you, we can stand the whole world leader. Can you stand and prove why you must be a one Nigeria? Can you stand there and talk about that? Why are you so foolish? Simon, no time. Uno marako no hamakano wana beg koga about 18 years koga to far before Ruanyaka. That is it. Because one is in the marine so na blogger. So let people where they follow you to see the work. And you know all. Or wa Cairo o ye alone one in. Cairo ku yo zoketa. Twitter. Let's tweet no election. Kono funo yenda yeji we be before. Oh me fight up talo. Before na me and people are not just how manage. Just many you need small content. Ka we ban at Twitter. Go we ban at Twitter. Ka wo bia o nwere ndi manya de ndị a na-akpọcha Twitter nke Benjamin na Tugu United Nations EU yende attack be hashtag ya ka ị ga-eme ha na youth of Igbo land ni youth of Biafra niile will not support election of Nigeria and we will not allow any politics to happen there. Oh, our right. Now our right now people now get power. And that people now they say. So all but I mean we all got far. If you not there, you want your child, you not about negotiation. And the kind of before I mean happen and the kind of number. There, emu want to see the hanike. No one want to make us see the hanike. Unu go unu ezo kwa bona unu bia ezo ku kai restore Biafra. Aya kana go sense. Manine wutemu no na abunu. Otu unu fucha ezigbo ta dia ga use ge nya aka unu puta na eme kurunsi like maka unu biara oro. Onya bi na wutemu unu biara oro. No dodi. I don't know. In my people, one day I cry for my people. One no bro ebe katamako on social media can get me. I don't know. E manamu wanu womu badambo me ifeni ne ko deal in IPOB me heni. These people are from criminal. Because I me whip that idea, not condemn evil. We are fighting corruption, and when you corrupt, you never expect can support or why? Why? Then why am I fighting corruption? You no danger. Nasi Nigeria, you are corrupt. Obident, I know you are corrupt. The television commission now want it. Corrupt. Which you could you woman corruption. Hey, you must need small thing to if you got prison by Mboso change him out to ma. We just can shot can wear makamane. We support Bazie, Ian Kotolo many years. Hey, you will never have the consequence of the promises. We never had the consequence. The promise fail. Oh, Marugunalo. No Katankwe Chandini Wankwa, and Abachando, Mecha Atonement. That Amua will never support any Nigeria single activities. We never support any Nigerians. Na oromo bi make ande madman na Nigeria ni yon man. We say that no nyo obunabu onye megidere ni we roko with Nigeria. No nyo abu my enemy from Dakin Dankon. We rejected my mother, rejected my brothers. Say that onyo obuna deny yam kita o. Makani enemy abu mecha ya natana dudo, natana wudo. Onye man bemdere, onye man bengana. Mweputazie obuzegi wa mama honye ebo amanom nega amanom na maybe BCB owa he never expect can change iyi nwura anwo with money jerimozi nja survive no. Who are you? Unechena mbu promise and fail chena na anwuru ichimi fail wa iyi nwuru chimu no nwe honye dị ndụ n'ụwa ga-akwụsị nwe ebum n'obi Umuiyoo maka Umuiyoo mara ihe ha chọrọ mana because of Obinwanne Ndigbo mere Umuiyoo ji ata afu today. Go and check it in history.
mwesi Umuiyoo ka nje try ya obere try ka na try long time ya ka bu na-ekwu okwu na bụ maka Umuiyoo mana mbụ ezigbo mmadụ Umuiyoo mana ihe na-ekwu bụ ife kwesịrị ikwu Umuiyoo mana German na-eji na somakwuro mana ndị Igbo niile makwa na ihe na-ekwu bụ eziokwu mana ha si that na ha ma make up ihe so ngwan ka imazi no ga atụ na arụ. This year program is like a voice of thunder. Okay nwanne nwoke okay amago mo edere ya na ogba gafego ndị amakwa n'ihe ndị amara ihe iwe wegbo m mbia na-eme ka nwe ebere isi ka imere onye nke ebere eru echi obiazi na one side gosi gị na ịmara ihe onye na-emere ebere onye enweghị afa nna onye enweghị ụzọ onye amaghọda ama maka na onye na-aza nke ọ ga-abịa kpọọ ịma roketi nwe afa nna Mụnwa nwere afa na nwe village na akpọrọ ni na social media. How many of these idiots who are attacking me can do like that? Ibo onye ala. Chena mbe fool where I expose bo woman no. Mwagide no gwanu ma passport mo gwanu yemi. Imi eje mwa muma we submit your to the white people. We make the kwa mworo hanwa. Chimama ye neme. Makama na wonga fight Ndigbo. They will never survive it. Makana fugo maybe with Ndigbo. I no go feel live with Ndigbo. Ndi obodo Igbo nje chọrọ ndocha na emeko. Jụọ ndị Igbo mụ na ha na emeko. Ndị Igbo chọrọ igbu m na Ukraine, I survive it. Na South Korea the same thing. Inside IPOB, hana is room everywhere. Maka gini na asiri corruption cannot be here. Corruption, whether you are positioned this, whether corruption cannot be here. I don't fucking care. In our back, because you are failing your duty. I don't look age or any money or finance to tell you a sin on your face. Yemen amu be useless millionaire hana abu because I am the enemy of all. Samoku. Makanande banyi kwadobi hojo, they follow you. Look at the one nine wokebu Kuti kuru. Oh yana, emaye Kuti kuru. Niye Nigeria nemebu, ije neme bet Nigeria ko gene, Nigeria gene wana, anekbu yala, nekbu yoku. Odi chedi neku. Sexuality movie, sexuality things can de banyi je ego. Sexuality ndocha butere anyị babali ọsọ ka anyị mere embrace now. Anything na ara na amụ na ọtụ bụ ihe Umuiyoo ndị Igbo ji wee biri now. Ọ ha sị ka eziokwu. Go to prank ọtụ na amụ pint ala. Go to Nollywood ala. Go to dress Umuiyoo now ara. Onye yiho nke peti ọ na dọtue ịma na onye ha adịbeghị civilized. Go and watch Nollywood actress. You will see my message. Go yeni na bo mui ondi Igbo. Ya bo mwanyi Ndigbo. Go and watch ndi ne claim na habe eze nwanyi Igbo. Go and watch their dress. Ijezi edika go and watch Muslim ne claim nwanyi Muslim. Go and watch African Queen. Ndi ne mecha na Zimbabwe ndi ne create ndi ne dress traditional. Ijezi watch Ndi Igbo. Watch out their dress when they come to social media. From Ezenwai to Ekbag Ayanohia. From Ezenwai to Eto to Umpona Wina Miri. If Ezenwai had with bread and not to be bread not to ye, Ezenwai can have ya. Go and watch another culture, people who represent their culture through women. Konofiana Ezenwai. Shame on all of you. Imano to akita mide we don't know. Imana will kwesi opota. Odorona atai ne represent what he's preaching. Obuno mo anu na Igbo. We no ono ala Igbo by this time. Mu a plan ba guye. Una from ben kan address bu na no na Igbo. Me no face. E ba kita na ba because you on. And my property ni nne ya apụta ka mgbe nsa apụta dị na Ukraine. Which is one benta. Ebugari egwu ebugari ọnọdụ. And me bugari ọnọdụ mo. Mbugari chaya. If they talk about Igbo, you have to dress like Igbo. When one night nwoke bidori ofuro nenye preaching now.
onye ahụ ọ na-ekwusi eke ori afọ nkwụ onwe mgbe o bidoro obi a na-eme mistake n'ọnwa anyị nọ n'ime ya ifuge so now mecha nkwakata agwakata ya ama m otu mecha correct ya ama m correct ya ọ dịbazie mma that person ọchị bịa nye topic ọ na-ekpu okpu anọ o werekwa akwụkwọ ya pack ya wee na-ekwu okwu ndị ọcha ga like na watch udo onye another person we nwanne anyị nwoke nọ na American na ọchị kwukwu okwu ama afia but ọchị kwu okwu ya na traditional market dịka emego program before ọchị kwu okwu kpurukwu okpuru ede anyị otu esi eme onye na-afụ ọ na-agwa gị maka culture na-agwa gị maka Africa na-agwa gị because black need to be free. These people are the when you are watching them you will see the pain in their eyes and you are not seeing a selfishness interest in their eyes. What you are seeing is pain and a solution. But when you see people like Umuiyoo and there, what they are doing is something that will make you to see that they are looking for selfishness interest. That's why I'm not saying a man on a represent somebody in a double channel it doesn't make sense. Now he chose a good cameraman. He chipped on social media. One that your paradise, that your palace. In all there address your people of Ndigbo in the capacity of what you are saying. So can you mean that no other like the he represent you like who you are? Onye but odin kankane ije check even the Muslim na-ekwu about Muslim. You see how they dress. Ije check even the Jewish na-ekwu maka Muslim. Woman na-ekwu maka Jewish gbara afọ ọnụ. When you want to come and represent and tell you about Jesus, if you look in their own cultural matured, if you so now does it yenje mego nke mo na mo kpokoro nke mo no mo freedom fighter. Na no Nigeria government talk. Onwe be di cheri na preach one line. Onye ka ndị mmadụ je say focus one line. Say mba na aga mebu ha ncha niile. Na nke ọbụla chọrọ preach emie nke ọbụla ma chọrọ preach me preach so nka no go can destroy maka no ọmụ abụ onye katara obi ga aka obi na akpọ ndị ụka ontre ndị mmadụ amatara ndị ụka uche amatago ụmụ na agwa gị kita na arụ na-eme na IPOB onye ọbụla ga-amata ya before ha nchani na bawo same thing ka na ha agwakwa na Nigeria problem a disobedient yotago so anom everywhere na attack na achụgharị ha ọmụ abụ onye ji ụtarị na achụgharị ndị maka ama m oke ha ncha niile mana unu nwa niile bụ ndị na-represent ụmụ Igbo why If you're on social media, onye ọbụla adịchazie ka as if they say that na Okoye Igbo. Ịmụna ọnụ nwa bụ ihe mere na Okoye Igbo adọ respect. Ịmụna ọnụ nwa mere ikpeazụ kunu bido okpukpe na-ekpukwa n'okpu before. Nwaanyị kpọrọ nwa eze nwaanyị yiri white and white. Eji white and white wee mara ụmụ Igbo. Eji white and white wee mara ụmụ Igbo na bụ Reverend Father. Eze nwaanyị a na-eyicha white and white yiri na-eyi cross. Gịnị bụ cross? Gịnị bụ white and white? Kedi ke butechara ihe ndị anu na-eme onwe sometimes ọ ga-abụ nnecha anya na ihe na-eme nsi anyway one day m ga-enweta ndị m na ha ga join I'm looking onwe nwanne anyị nwoke megoro m invite now Jovika nke Reverend Father anọ na American onye ekwuona onye ka ngwa no se onye ekwugo o watch en we fukwa ifu na ụmụ Igbo niile bụ ofu ịmanụ na amaro ihe m na-eme una no but na mgbe unu ga-ama ihe na-eme ọ ga-adịrị too late enweghị onye nwere ike ịpụta support ọ na-eme aji ihe again oto you do love also mụ na gị nwee ime ha na kpam ngwa gị agbakwa m ya agwa onye ịbịakwa na sị gị anọghịkwa m ebe ya nọkwa bụ yes or no anọghịkwa m ịkọrọ m ogologo aka agago mana ime eme ya yes or no nwanne ịnọ mgbe nke a mere yes or no ka anyị na-achọ onye nọ mgbe nke mere onye kọchitezi na mmadụ ibi ya nwanne mara ka nke a si eme mgbe gboo yes or no nwanne mara ihe mere nke a ji wee bido n'ala Igbo yes or no no more imagination anymore ịbụ fada bụrụzie fada aha were edobe na pocket gị iwe edobe na pocket gị onye ebe ka ịbụ n'ala Igbo onye nyanwa bụ onye Imo mgbe onye Imo ka ịbụ na m okay tell us about the culture of Ndigbo state ọgwụchu ihe m ji m na mmadụ nwere ihe ọzọ which kedebe mmadụ berie okay maro ngwa na bido kịta kpọba ndị Imo steeti jụba ihe bụ culture Imo steeti ifuge ịbụ onye ebe Ebonyi steeti kedu culture Ebonyi steeti let's start talking about our own o ebe m na-aba now so ọ na-akpọ m ọ kpọrọ m invite na platform ya
so mu na agwakwa unu ka ije ni there ihe o dere anyị gara discuss ga-abụ ihe gbasara omenala what is going on in Igbo land. How can we come back? How can you unite? How can the whole villages bịakwa ọzọ hụba onwe ha n'anya? Ịmana mmadụ ekwesịrị ụmụnna mana asị m Okechukwu ọdịkwara gị mma ebe a ekwesịrị m na-eweta ego na-enye ụmụnna ma na-eri n'isi m. Ịmana ekwesịrị m mpụta na-akene ụmụnna m na nke ha na-anọchitere m. Onwezi onye na-emezi something that going to please the gods of the land. Everybody na-awa anya. Ihe nchọga bụ ikpọ m na platform gị abịakwana kọrọ m akụkọ Bible si Bible asụrụ. Were m time. Iburukwa Bible ahụ bịa imani ga-preach Bible otu ọ dị. Asịkwana m na ma ghọtacha ha nka. Ọkwefu nke m tagịrị nye unu nsi na nke Ejiofor wete kwunu fụrụ ya ebe asịrị gị useless. Bible na preach useless. Onye preach useless na Bible. Ọkọ nka m fụrụ. Useless onye na-ada eje ahịa useless. Ije ha hi ga-eri useless. Eruechi na-agụ Bible. Ndị one. Justin Ngwu, the same you told Ohamadike of Biafra, Iroko of people, prophet of our time, prisoner of conscience, Mazen Andikana, and even in his detention, he is fighting it. So stop making noise. Stop making noise. If you don't know what to comment, can you comment? Go home and go home to fight for us. You can't be far fighting. You will be there and people will be dying. Ukraine is dying and the American, Britain, Europe is supporting Ukraine far away from Ukrainian land. Ukrainian economy etiena. Na reason na ndị dị ndụ ka na Ukraine maka the help of Germany, the help of American, the help of Britain. And gị nwana asịsị m mbata, ọ bụ na mbata ife anyị na-etiri mkpe ka onye ara bido mebe unu. Ndị ga-abịa zọ unu bụ ndị a na-akpọ Red Cross. Anọ egbe a ha ga-etinyezie ọta pịa na ọgwụ. Maka na kwa shọkọ niile unu dara mgbe ahụ echeki ọhịa na-etinye unu n'ọnụ. Mana ịma ihe mmadụ amarọ karịrị ya. So na mgbe ahazi o mere anyị mara ka o si mee. Nna anyị agbagoro anyị ọtụtụ afa dị iche iche anyị achọpụta. Na anyị na-eche ime na-achọ onye ga-abụ a leader na-agaghị believe in Christianity. In short, na-agaghị believe in a religion. Believe in what is for real. Adịmasị gị believe omenala. Adịmafụ ị na-afụ m nke azụ n'anya na afụ m odo says mgbe nna na mmaji ajụọ m omenala na mmaji ama m ka m ga-esi mie maka kịta ihe mma na mmaji bụ onye biri ibe ya biri. That is what I understand. Enwere wee esi emechi ihe mmadụ na-emezi ka nklemuo mba ada eklemuru na omenala nke a na-emekwa emekwa ada eme claiming. So na mfụkwa ha na-leader who will never support evil. Maka na ndị Christianity na agbabata ha agbabata chọọ ka promote be Jesus. Isi ame ihe kita asị in Jesus name. Those things are now be ihe ade all here na deceive your mindset. So achọghọ m ya nweta he na onye ọbụla bụ onye ọ ga-abụ ị na-ekwu okwu ka onye Enugu steeti onye na-ekwu okwu ka onye Imo steeti imana onye aka nga support in anything you are doing. Anyị eme ihe niile ọbịa na mezu. Imana ụmụ Igbo enwerugo onwe ha ha marugo nsogbu ha. N'ihe bụ the problem now, how can we come together and say see where all of us will go with this law? Anyị etinye law a. Nya ka ntina asị ndị US restructure because any the new face a ga-eji we push top here. Maka onye ọbụla amarugo na Nigeria nwugo. Onwebe force onye mgbe Simon na-apụta Hanaba because afgo na force a ga-emetutekwa ha. Anyị eji withdraw mgba ka marugodu ka Simon si kwado with ndị otu ya. Ifike but nye nkwuru mgba na mụ nwa ga-kwaso gba ya mgba. Ifike wee kokwa na onye na-agba onye mgba na Okoye na-agba okwute mgba. Na Finland abrọkwa Kenya. Ifike so if na ogbu nke ha nwona Interpol asị na ha ma ha law na guide Interpol. Mmadụ abụrụ ọ bụrụ mmadụ bụ Interpol.
Interpol or Bikuku or robot. Interpol Biania Joy, what are you doing here? Uneche na Nebabo, ebe de Kooko. BG panic is each. Mbanan. Give one organ support to see Jebute. E were kine me we butegi. Ye jekwa. Unu ni ne parichan din ba ni ne unayana nkwija. So no you can chop that say, come on go sibia. Now, onwere ye nwere ike support ni ha na-eme now na abro gini no election. And onye obra ga ekubo okwu e gbasara no election. Imano onye ahụ bụ onye na-achọ ka ala Igbo dịkwa m ọzọ. Ekene m unu. Mpa is not all. The comment that comes here you will read because some are here to direct your attention. Onye nke akita dere nke a. Obo all, yes. Onye nke dere nke a na-edene no afrom onye nke dere fuma onye sara Justin Ngwu. Saturnian now, I stand that one. Now the kind is suffering, doing his job. When I say Mbarata na Nigeria, and Mbarata na Nigeria for what? I promise Nigerian. And Ali Igbo, Mbarata, ndị a ga-egbu egbu. Kendi ga-azọ ha. Kendi ga-azọ ndị a ga-egbu sisi na Ali Igbo. Kendi na-eme kita na nke nwana ogo na ndị amị ara anwụrụ gị n'aka na-egbu ka ha si chọ na-ere kidney gị. Na-ebere pass gị na-ere. Kendi na-akpọ eme na ọ da-agazi n'iru. No ji nwanyị aga. Kendi na-eme. Kendi mere na Britain bịara mere onye arrest mgbe ekwere mmadụ. Ịma na Britain emega arụ karịrị ihe ekwere mmadụ mere ha. Ọ bụ na ịma na nwaanyị ahụ bụ Britain woman ahụ na ndị kanụ sigo onye oshi nọ na Nigeria. Ịma na ekwesịrị ikpuru ekpuchi na Nigeria. Onye ahụ emego abomination karịrị ihe ekwere mmadụ na-eme na be nna gị mana ejie mba. Gịnị mere na Nigeria dị ekwu maka ekwere mmadụ? Ekwere mmadụ so wee mara secret of Obasanjo and secret of part of ịmakwa bụ senate. Nyanwa bụ deputy senate of Nigeria. Enwere ihe mmemme na Nigeria anaghị assign na deputy na senate. And ihe ọbụla onye senate ma onye isi ma deputy mia. Every so ejidego senate president before. Ima arụra na senate president kpagoro. Mana ejide mana o ejide nke ndị Igbo ahụ maka na obi na-atụ ụjọ na ekwere mmadụ so na another person ga-enye anyị nsogbu. Ifuge so na onya ka eji otu a nwa chọnchi ihe nwere isi ka eji wee arrest. Ngwa kwuonu how many years ọ ga-anọ, how many months emekwe ihe mere na ndị Kano detain ha na abụ maka ọnụ na-ekwuru etu na mara job ọ na-arụ. Ekene m neki daalụ ndewo daalụ Onowu Igbo bịa kwuo nonsense o kwuru o wutere m ya ka nji bịa ị na-akọ nwa fele ọnụ. Kedu ime nwu n'ala Igbo be nna gị mana jee chekie that man na-eme ije na Yoruba ha ncha niile na-asụ Yoruba ka ha na-eji agwa onwe ha okwu. Peter nwanne gị nwoke bụ Okoye ọ na-asụ Igbo onye Igbo ifuru gebe ha kwudo okwu su Igbo onye ka Chineke ndị Igbo ji akpọ ha ọkụ. Chena mgbe mmadụ nwere ego ka ya ejibere ezigbo mmadụ. People who know they very care. Nandi Kanu ihe niile Nandi Kanu na-eme okwugo okwu. Ha ekwugo okwu. Ihe eji wewe time anya afọ na-akọ maka ndị nwụrụ anwụ. Na ajọ ọnụ kịta na-asụ na defend the useless Peter Okoye. Kedu Peter Okoye ha mere? Kedu history ha create? We bukore go ni yere uno na abụ na American. Now I say that now I don't fucking care about Nigeria. After I have 2 houses in America, my second home. Today I'll change go up to go Peter Obi supporter. Mako jigo kuwe binye million. Unayapata Peter Obi. Kuti balance ya pụọ n'ụzọ. Ọ pụọ n'ụzọ inochie. Ọ na-esi Igbo. Ọ na-eme nke a. Parono puto na Umuiyoo. Umuiyoo. Imakwebezi Umuiyoo. Gị na-akọsị ya ọ na-ese ga nwanne nna ya. Ka isa aka akọ Onowu na-ese. Ị na-ese mkpụrụ anya gị na-adị ka ihe jere ebute arụsị. Ị na-ese.
bụrụ na Nigeria niile na-esi Igbo by this time the Nigeria ha gara ịma ihe ha ga-eme Nigeria gọọmenti ọ maka ha na-esi Igbo ha da akpọ nna ibi n'ọhịa jee na Holland ihe eji mee legalize nwanne ichi ime ihe isechi Igbo je tukwuru anọ irizin ihe irizin be before gịnị agbagharịcha tete ịbatakwa ụwa ọzọ obi aka gị ị na-ekwu okwu ma na mmadụ bụ mmadụ mmadụ abụrụ anụmanụ ị na-ekwu okwu ma na nobody you don't need to fear any human being so ọ bụrụ na eri esi Igbo sebe na Igbo ka Igbo onye unu knowledge o nyere Lucky Dube ka Igbo onye unu knowledge o nyere Peter Touch ka Igbo onye unu knowledge o nyere Modube ka Igbo onye unu knowledge o nyere these people that is make you to understand their problem. They talk to African president without fear. Ki Igbo onye unu knowledge o nyere Tupac when he rapping the music he rap himself he used his story to talk to government. Because no kwuru okwu dị important une werezi Igbo we na ama area unu chanye ebe na-esi Igbo onye na-eri odoba ha no dey eri Monday I say I don't drink I don't smoke nwanne nna anwụ na-ese even cross ọmụ nso nke abezimo even obodo ide na ya kịta na a na-ele di ele na supermarket a na-ele ihe niile na-ezu ịbịa aba ya onwere ihe dị na kedu uru na anọkọta na-ewere enwere isi na-akọ mmadụ ọnụ nya ka ndị mmadụ fụfe na onye Igbo ọ na-ezo ya Igbo ezo ọ na-eji Igbo ese na-ekwu okwu ị ga-eji m ese ị ga-ese m were na-ekwu okwu eru echije yoba ndị na-ese eke akpata ego eke ameke movement unu amabaga aka onwe eboru nya na Peter onwe eboru gịnị kunu ji ama kedu ihe Peter mepụtagoro gị na ndụ ihe eji wee sị na oruho Peter obinye gị obidoro gị ahịa otu aka onye dịka Obi Kuba na-apụta ikwu okwu na save be ajụrụ ya na BBC kedu ihe mere gị ji kpata ego ka ekisi mosị na akpọpụ ndị mmadụ obodo oyibo how many people pụtagoro si na Peter onye mere m ya ikwesị na-afụ everybody up to ebe asị gị na Obi Kuba ịma na Obi Kuba na bịa mee ya a lot of people na-emebe shop na-ede Obi Kuba na ọ bụrụkwa na sponsor yiri na ka ama na Obi Kuba na sponsor ọ kwụsịbeghị you never stop ego ne ka oji ọ mmadụ na-eme ime ihe Obi Kuba na-eme ọ mmadụ pụta kịta na Peter Obi na nwere ike kịta na ọ bịa to Obi Kuba na ha sign ọnwa contract si ya were afọ ya mepee ya mana ọmụ ya sponsor ya eme partnership o mepee otu arasị gị Obi Kuba na group ke ndị bụ group ndị ga na-afụ anya bụ ndị dị ka gị mana aka ji dị contract na aka ji obodo bụkwa ihe ndị anyị na-asị na ha bụ gọvanọ gị ha bụ president gị eru echi kịta ị na-asa akịtịkpa gbagbuo ndị president ahụ Obi Kuba na-asị gị I don't do politics. I don't do politics. I don't do politics. Maka no dey with the politics. Onwe you go make it all the politicians eju, but I don't do politics. How did you people connect? Mana I can say I don't do politics. Akwa kwa kita na amachori eje kita na draw ka o si kpata ego efukwa na okwa ndị mmadụ jikwa ya complete ihe na-eme. Imagine bụ group of company. Ndị kabara ani na ya na-eme kiye kita na bụ ndị ya na-eme club. Imaka ihe ha sign there. Imaka asi eje, imaka asi anata. Oya mere o ji akata obi nwanne onye ọbụla gbara mkpọrọgwa na ha atụ ji kwu okwu na public. Kama ama ya aka kama etie ya ọkpọ. So nwa nwatakịrị agbago n'ihe ọgaranya ọ sị ga ịbagokwa mmọnwụ ịmaka ebe ịbago mmọnwụ maka na ịbịa na nke ụwa na ịbago mmọnwụ ọnya ịbagokwa kọọtụ a na-alacha ọbara bifo ewekwere na-eme ịbagokwu ya iwugokwa ọbara gị bifo akọwago gị aka gba China ka ọ bụ nwanne nwụọ ya igbe mgbe gị bifo o mee nke onye ọzọ gị nwụọ nke onye ọzọ imego don't do am before ịba mmọnwụ mgbe ochie bụ ịba mmọnwụ ama na ịbago mmọnwụ mana nke ọ na-agwa gị ịbago mmọnwụ abụrụ nke mmọnwụ ndị omenala nke bụ na ịbagokwa kọọtụ ga-abụ apụtasị gị blood to blood share to share stop to agwa gị ka ọ dị unu pụtazi ebe a unu pụta unu ga na-achọ ka unu mara ihe mere ndị a ji wee dị ona unu ahapụsị onye ọma na kokos like Obi Kuba na pụta kwọrị aka Peter Touch ka Peter Okoye pụta kwọrị aka Kuti abatago sịrị ma ba ka ya ko ozugbo ebubutegokwa Peter Okoye with cream o tere nene cream nene okpa ya na nene okpa ya ndị na-ama ya blogger je na okpa Peter Okoye ahụ yi short nene na okpa ya okpa Fanta and Coke na-enye otegbusie n'onwe na-enye
na-eke ọ dị ka nwanza na azogbu ahụ egosibe moto egosibe ụlọ egosibe ihe na ọya kunu ga na-egosi na social media. What Fela Kuti's son was saying is nothing but real truth. Kechukwodo ndaro ha makwana imana ndị believe wo yo yes I just knocked that see mugudi Ndigbo daruru ana Ndigbo du kwaruru ana o chiri kambia afuku maybe this man insult to Peter Obi I never eat I'm surprised what is going on there. This man did not insult Peter Obi. Or just say if he including Peter Obi abrokwa the option Chineke oguchakwa onye obuna manye content creator bido azubakwa ahia nwoke si na bi ya nkurukudo dị ka ejizi azụ afia azụ okwe no nwodo na-ekwu maka ohe nkwuru point njikwu okwu nwodo chọrọ ya na ihe ha na-achọzi bụ na memego chipido bi insult ewere ezuba ahia ichefuo na nna ndị ka nọ na kpọrọ ichefuo na ha na-achọ ka election ruzie na 25th ichefuo na bank gị na ego gị na amarụ square body ichefuo na ụmụnne gị na amarụ ka esiri ndị abana ndị ehie ịkọwakwa akọ Okoye ya problem gị aka ide